My people, come hear the one where they happen now for inside this village for inside Imo State. I no wan call the name of the village. You can hear am, you go know whether na your village abi na another person village be that. Come here o, they say that everybody wey dey for that village don japa as Nigeria army don carry theirself enter inside that place. These people carry the whole shops, every damn business that the petty business wey be say people or those our women dey do for road. These people don carry am iyakata. My wonderful people, the question wey we dey ask be say, na those people wey dey do this business along the roadside, na dem be the people wey una dey find abi e get any other thing wey una dey find from where ndi Igbo dey? I no understand. You are looking for unknown gunmen who is in the bush waiting for you to come, and you start destroying people's business along the roadside of where you pass, and the government are seeing these things happen. If people want to turn Igbo land to be where you will see beggars, but it can't happen. The God that we serve, the Igbo serve, will not allow them to be a beggars, because this is another way of putting them in the years back. When you watch this video, you understand that this thing that this Nigerian army are doing is well planned something. You see, there's one old man I'm going to show you in that video. This old man now has become homeless. Somebody who have a home, a roof over his head, he just take it and burn it for no reason. My people, things are really happening in Igbo land as we speak right now. I'm going to play you the video for you to watch. As they watch the video, they share them. They share the video so that other people go to get the information and know how it is. They go watch the video. We are here live and direct in Akko to show the world what is happening in Akko. Akko in Okigwe. The zoo army invaded the community, destroyed people's property, burn people's houses into ashes, destroyed everything in Akko has been destroyed. Every shop. And when is the here on Akko again? Mother knows in Akko. Shop on in, they may be such a shop or more mother, but I should chat or more mother. Who charge their properties? Among Nigerians do the property in the mother. Don't them mad. Put on them mad. Ever not possible where I am do for donors. Even them man up at us. I have on your full, everywhere empty. Shops, people's shops. Shops in the mother. I forgot shaving in. The people shot the whole properties, people's property. Everywhere. I know now right now, 7th of December 2024. After the war in our people's houses were burned. Now our community. After the war, Tama Kaibera, I take the record and the details of what Nigerian zoo have done in Akko community. How about everywhere Akko, maybe a people's property. People are rendered homeless now. Children are motherless, fatherless. I don't know the kind of intimidation the people of Akko is receiving in Okigwe. Ebenina Barako, the zoo. Ebuole Hendobo, the Bumo Bonatabulo Hena. Umo Bonatabugo Hena, Noboda. And we learn on our Conebu bullet wound. And we learn on our Kana Bata Heba, and we learn on our Kana Baka. Ego Bodara and the Karakare. Watanya have the best. Igbo Kandiku. Igbo. Ikalele. Nkanele. You want 11. Onyako. Ele Hemren.
ụlọ gị ahụrụ m na-agbara ya ọkụ maka nwanne gị nwoke eleghị mere Ebucha ihe nọ ya ebucha property nọ ndị amị Naijiria ebuchi ọkwa ndị Igbo Hey. ọkwa ha nọ ha eburuchara prọpati ndị Naijiria ebucha property eleghị ha gwara gị ajụrụ ha m ihe m eji mgbe ọsọ mụ chacha ahụ adị m chọọ ihe m eji mgbe ọsọ ha jụọ m ụmụ enweghị ụmụnne mụ chiche nwere m ụmụnne chi anọcha ọha anya mgbe hụ kpọrọ m asha nchala ha kpọ m asha ma ndị na Amerịka ma ndị nọ Legọs isi Legọs bịa ebe a bịa kpọrọ mmadụ ọ dị izi mụ na ha mere argument nnukwu too much ha bịa jụọ m jentụl mụcha nwa m onye a na-akpọ jentụl onye nke ọdọ jụọ m Ifeanyị ma nke otu o mere obodo anyị mụ jụọ na achị jentụl ọ ya wụ onye isi anyị wee ji eji acha ha m ọ dị ka bekee ha dịkwa sọ macha ha aga m skuul otu mụ na ha ji mebe bata emechara gba ụlọ ọkụ bụrụ prọpati si gị eburu ha property bụ ụlọ ọgwụ nke nwanne m nwoke nke obere nke dị m mkpata ụmụ ọchị mana kemgbe e wechara ihe ha laikiri ebe a and ahụ ngana ka ha ji mere ga-abi plus ụlọ nwanne nwoke nke ọdọ ka iso ha ebe amakwanụ mgbe ha wetara katapila bịa kiri ya maka abachara mba ha tinye anya ndị mmadụ anaghịzi n'obodo ndị obodo na-agbawụsịzi agbawụsị akwa unu na-ahụ ya ma ndị na-akpọta ndị amị n'obodo ha si n'ọka kacha mma ama m chi ndị ụlọ anyị aka ha nọ onye ha ji chi m afụchapụ maka ma ahụ nweta ụlọ anyị ha nwere ike ha agbanye onye ha ji chi m afụchapụ lee ụlọ dị man ụlọ ya agbagodiri ọkụ ọ nwezighị ụlọ nga obi na ya wụ ụlọ nwanne ya nwoke everywhere emebisechara ha ebe niile ebuo properties ndị mmadụ ha 7th of December 2024 enweghị ụlọ nọ n'akụ na-ebughị bullet injury. People are running away from their ancestral home. People are running away. I want the ICC, the International Criminal Court, to investigate Nigerian government. Properties in the mother ha na-ebu ya agachala ebe ya ụlọ ndị mmadụ enwezi onye nọ n'ụlọ onye ọbụla agbawuchiala enweghị ụlọ nọ n'obodo a na-ebughị bullet injury. Aka nọkwa n'akụ community shops, people's shops. Abaka. Welcome back, my wonderful people. As I've watched that video, and please do us good by sharing this video so that other people will get the information and know how it did go. My people, it don't read for this last one. It don't read.